Ndewonu Igbo ndị ọma m ji eme ọnụ, kedu ka unu mere, kedu ka ekesi anyanwụ? Eji m n'aka na ihe niile na-agaziri unu nke ọma. N'ụbọchị taa, aga m ewetara unu ilu ole na ole wee gwa unu ihe a na-ekwu n'asụsụ Igbo. Nya m wetere gị ilu bekee, ntụgharịara gị ya n'asụsụ Igbo ka ị na-amụrụ wee na-etinye na ndị nke ịma bụ ama. Biko, ọ bụrụ na ọ bụ taa bụ mbụ ị na-afụ ihe onyonyo, biko binyere na anyị aka nsonye ma na-atụsa ozi anyị ka ị were na-amụta na-etinye na ndị nke ịma ama. Dịka m kwuru na mbụ na ihe m ga-eleba anya n'ụbọchị taa bụ ilu Igbo na ntụgharị ya, ilu bekee na ntụgharị ya n'olu Igbo. Ilu nke mbụ m ji wee bịa n'ụbọchị taa bụ nke a na-asị live and let live. Live and let live. N'olu Igbo anyị asị egbe bere ugo bere, ma nke si ibe ya ebela nkukwa ya. Egbe bere ugo bere, ma nke si ibe ya ebela nkukwa ya. Ilu ọzọ anyị ji wee bịa bụ nke ndị bekee na-asị slow and steady wins the race. Slow and steady wins the race. N'onu Igbo anyị asị nwayọọ nwayọọ ka eji eme gịnị? Alacha ofe dị ọkụ. Nwayọọ nwayọọ ka eji aracha ofe dị ọkụ. Ilu ọzọ anyị ji wee sị prevention is better than cure. Prevention is better than cure. N'olu Igbo anyị asị kwụọ mmiri oge ọ ka nọ n'obo ụkwụ gị. Ilu ọzọ anyị ji wee bịa wee sị Rome was not built on a day. Rome was not built in a day. Rome was not built in a day. N'olu Igbo anyị asị ntụtụ ntụtụ ka eji atụtụju akpa. Ntụtụ ntụtụ ka eji atụtụju akpa. Ụfọdụ ndị ga-asị gị otu otu ka eji atụtụju akpa. Ilu ọzọ anyị ji wee bịa wee sị twice beaten, twice shy. Twice beaten, twice shy. Aṅụ gbaa nwata ọhụ okporoko ijiji, ya na ọsọ ọ nalie, ya na ọsọ eme. Ilu ọzọ anyị ji wee bịa wee sị not all that glitters is gold. Not all that glitters is gold. N'olu Igbo anyị asị ọchị abụghị ụtọ. Nya ị mara onye ahụ gịnị ya na-aja eze, ị na-eru anya mara ma onye ahụ o nwekwara gị ezigbo obi, maka na o nwere ihe gịnị ya ga na-achịkọ ọchị mana obi dị njọ n'ebe ị nọ. Ilu ọzọ anyị ji wee bịa wee sị no cross no crown. No cross no crown. Or you will say there is no crossless crown. N'olu Igbo anyị ga-asị aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. A patient dog eats the fattest bone. A patient dog eats the fattest bone. Onye ndidi na-eri azụ ukpo. Onye ndidi na-eri azụ ukpo. To obey is better than sacrifice. To obey is better than sacrifice. That is, obedience is better than sacrifice. Irube isi ka ịchụ aja mma. N'ebe a ka anyị ga-awụsa ọwara. Biko cheta ka ibinyere anyị aka nsonye ma na-atụsa ozi anyị. Binyekwara anyị aka ịfụnanya, debara anyị ihe na ngalaba okwu iji wee na-akwado anyị. Ndewo maka ịnọnyere anyị. Ka anyị fụ gị oge ọzọ, oge anyị ga-emepụta ihe mmemme ebe anyị na-akụzi nkụzi. Nọdụnụ mma o.